Ụmụnne m na ụmụnna m ele otu ọnọrụ ọnọ nwekwerechi nwanne ọnụ nwe mba nnọọ awụchashiala nụ m eye ụmụnne m biko ndị m tụrụ bịa taa woo ụmụ nwanyị ndị ke di ha ji ha aska abụọ ewo nwanyị ke nta nwunye di ṅụ ke nta gị wụ nwunye di gị bịa wụrụ ke nta toruo ntị gị ala n'ihi na o nwere ihe ị ga-eme mgbe ụfọdụ ya backfire dị ikekwe gị lecha nwoke ji nwaanyị na ọ masịrị gị na ị ga-abata ka isi efewe n'isi fege n'isi ikekwe ya edonwe ike agwụ ya gị bata n'ihi na nwaanyị a na-achụ nwaanyị ibe na-adị ọwụ ihe omenala Igbo kwuru na nwaanyị a na-achụ ibe na-adị ya elega anya ike agwụ ya edonwe ike gị bata ọ bịa wụrụ na ọ mụọ n'ụmụ the first thing ị ga-emewu ijiri ezi obi so nwaanyị a na ụmụ ya ị ga-eji ezi obi ọ dị very very important ị ga-eji obi ọcha ṅụ ọ na-ewegodo iwe eso na ewe iwe if in fact ọ na-achụgodo ṅụ n'ụzọ ọbụla ochi na-achụṅụ dị nwa aka ṅụ ọcha ọ dị only way ị ga-eji fit in ka ọ bụrụ na ọ ya nwa ji aka eme megburu onwe ya mana ọ na-aka ajọ njọ ma ọ bụrụ na ọ gụ maka nta bata na-achọzi ka ikpochapụ ka isi na ụmụ ya ilo ma ṅụ ma ụmụ ga-enwe ebe unu ji azụ agaje na famili ahụ ọ bụrụ na ị nọ ngara ugbo elega m toro ntị ala anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nọ m za ya sị m na enwere ihe ya ga-akụrụ m na m nwere akụkọ na ugbo toro ya ụmụnne na-enwe ihe m ga-ejikwa egwa ụmụnne m were gwatoro ụmụnne na ifu ndụ na ọ dịla ka o si adị ọ dịla ka ọ ga-adị na obi arụ ya mma otu o shirụrụ igbo ene na obi agbawala ya na ihe nne mụrụ ya mere na ihe okwu igbo ene na otu o si afụ ga igbo ọfụ ka ene ya ahụ m sị nne m gaa n'ihu ole ihe ya sị m na mama ya na papa ya lụrụ di na nwunye wife of his youth and husband of her youth nọ ihe nne na nna ha each to each other bịa mụọ ha na ha dị 6 na ya ọwụ ka isi toshiri ụmụnne niile na ụmụ nwaanyị anọ toro ụmụ nwoke abụọ ruo otu ụbọchị by then ha galitere isi ya elele waya ekepụta mụọ ọrụ na-amụga ọrụ ụmụnne ekwenu apụtachiwala ụfọzie ka dị ọkpara ụmụnne ndị ke nwaanyị ndị ka ọzọ apụtacha na secondary school ụfọzie ka dị ọkpara ha na ka o toro ha abụọ wụ last born ka dị ọkpara na-aga 15 years mgbe ihe nugbo ya na akụrụ m na-eme mba ya gaga kụkụrụ otu nwaanyị ọwụ otu nwaanyị lụrụla di ọ mụrụ di ya nwa ha atọpụta ya mpa ya gaga kụkụrụ ya na ya abụọ gwenga m ịtụnwe mpa ya etinye gawa n'ụlọ nwaanyị ahụ ihe abịa na-esere ya na mmanya na-eko okoko okomishi ha na-ewitness ha ebe nne ha na nna ha nọ ha na-ekoro mebeti ike isi ha anaghị last just few minutes ka aghọcha ọnụ ka defend onwe ka ha aga enwe onye na-asị sọrị mana ọ bụ mgbe nwaanyị a batara na ọ ka mpa ya matara this lady ka imulo ha ji hụrụ ọkụ ya na mmanya ebe niile mgbe niile na ọ n'ihi this woman ka mpa ya jiri kọọ mmanya ihe for the first time kpọọ ya ga-ekokpo ya otu anya ka aka ịkpaza ha na-ebe onye ọbụla ma ndị ka enwerele nkwuwa okwu ya bido wụọ nwa mpa ya bido bawara mpa ya si mpa ya nwakwala nwa akpatakwa mmanya ka again mpa ya sọ dị mma na nsogbu a na ya nọ na ekwucha ya bịa lekwe dị lụrụ pụrụ ya kedụ ọkpara oke ntakịrị n'ugbo bido gwawa mpa ya na ya kpakwala mmanya aka again ọ sị elekwe nwoke ya ka ọ na-agwa onye kwuo mpa ya fesi ya emegide ihe a na ihe ọzọ nọrọ na that woman na ọ dịrịla mpa ya ime ụmụnne mpa ya abụọ ndị aghu abụọ ha eme arrange soro mpa ya gaga lụọ this lady na lụbata ya ọ ya ka ọ batara ụlọ mmanya na mpa ya tọkọrọ aka ọ nọrọ ego eji nrụ ụlọ ahụ mgbe mme na-eme biznes na ya ha na-ewitness mgbe mma ha na akantịrị ezigbo ego nye mpa na-ekele na-agọzi ya na-asọ ụwa ya ọzọ ya ga-alụ nwaanyị dịka ya mma ya tụtụkọ nyekwana mpa ya anaghị etinye n'ụlọ ha bi na ebikiri na ha enweghị ụlọ na ọwụ mmanya na mpa ya tọkọrọ aka ọnụ na ego mmanya nọ n'ụlọ ahụ na o rukwere 75 to 80% ụlọ ha bi na big house rooms dị enough ọ ya ka mpa ya gara akụkọta this lady alụọla na ya ọ bịa gwa mme na ya biko gaa na the other section of the room the other section of the house ebe arụrụ dịka boys quarter 3 rooms and small palọ dị obere ọ ya ka mpa ya si ya gawa ebe ahụ
na ote nke ọhụrụ na batara na ekwesịrị idewe ebe dị attractive nọhi na ọwụ nwaanyị alụbatara ọhụrụ. Mma ya jụwa mpa ya so nwaanyị alụbatara ọhụrụ na ụdị agha nwaanyị nwoke ibe lụchara gbakasa tụpụta ka ọsọ nwaanyị alụtara n'ọhụrụ ka ya ga-eji hapụga ahụhụ ya tara n'ụlọ ya rụrụ. Ka a na-ekwu mpa ya bido buwe ngwongwo mme bufetejuo ya ebe ahụ. Ọwụ obere ihe that very day ka ọ hụrụkwanụ guzorokwanụ ọrịa ime guzoro were aka gbanye n'ukwu ekwughị ha okwe mie eme ihu ya mpa ya na-ala ngwongwo mma ebufe ya ebe mma ya bee gị gbara that day. Ọ ya ka o bufere m ibu mmanya ebe ahụ shere this lady shikpuo ya na that room. Ha ga ịba mpa mma ha aba ya sị na ha nwakwala nwa ha na mpa ha ghacha ọnụ na ha hapụrụ ya na mma ya nọrọ ga-abụ ibu ya sị kama ya ga-anọkwanụ ụlọ obere ụlọ nụnụnụ maka ukwu maka nta ya jiri ego ya rụ kama ya ga-anọ nga ya lawa ụlọ nne ya na nna ya. That day mmanya buru akpa ahụ achata moto ta ka mma ya shiri kporo ha lawa umerene ha. This lady ọ gara na-aga lụbata ya na ya abụọ gawa n'ụlọ mma ya na rum mma ya na ya rum mma ya na mpa ya ba ka ha nụzi. Mma ya nụrụ n'ụlọ nna ya na ha na-eshizi umere na ha abịa ele mgbe ụfọdụ ha abịa n'ụlọ nna ha nọtọ ha ala kedu ọkpara na kenta wu ndị nọ n'ụlọ because of school ha ihe ha na-eji abịa umere na ha weekends ha na-anọ n'ụlọ ha nọ n'ụlọ nna ha na rum ka ebe denwere ha ebe ha ka nọ ya na nwanne nwoke. Otu aka esi na-eme ya nwa na-amụchakwanụ ọrụ ya mụga nwanyị mba nnọ mza ihe a na-ahịọ ndị obodo na-asị na mpa ya emetekweghị ya na ometekweghị ya na ihe o mere nwunye ya arụkwaghị mma ụgwọ na ọmụrụ ya nwa gịnị ka onye ka ị ga-amụ ọ ga-eji achụpụga ka isi chụpụta ya fọrọ ahụhụ ọ tara ụlọ ọrụrụ ka agakwanụ baiga dugaiga asị ife ọwụrụ ya ọ ga-abaiga ọwụrụ ya ọ ga-ekwe apụ na ụmụ nwaanyị sef ya obodo atọ n'otu ụfọdụ dị against mma ya ụfọdụ dị against mpa ya. Mma ya laa n'ụlọ nna ya otu a ka mma ya shidoro n'umere na nwanne nwoke nabatakwana ya n'ihi na ọ naanị ya na nwanne nwoke ka mma ha mụrụ. Ọ gwa ya sị ụlọ juru eju na ọ bụghị onye a ga-eju ụlọ emere ga ya na ọ bụrụ na ihe nna di ya mere na olekwa ụlọ nna ya nọrọ ka nga ọ ga-asọ ọmụhụ nwa na ọ nọrọ nga kama ha ga-ayọgbu ya na nwunye eke nta na ote mma ya shidoro n'ụlọ nna ya. Nwaanyị mba nnọ mza nwunye nna ya mụọ nwa anọ tara ọrịa ime ya witness ya ote nna ya shiri tọpụta nne ya eji ya lakpuru ime ahụ ọrụ ọ mụọkwara ya mụọ nwa nwoke. Mgbe ọ mụkwara na nwa ahụ mgbe nwanne ya nwoke kedị ọkpara nne ya nọ 15 years nwunye nna eke nta mụọ nwa nwoke. Na nwaanyị mba nọ ya ka nọ one day a na-eme nwanne nwoke eshi skuul dịka akụkọ chiri kọ n'ihi na ha nwa na umere na ha ebe a ka isi agaga ịmụ ọrụ ụmụnne ndị ka ọzọ ndị ke nwaanyị ndị ka ọzọ the same na nwanne ya nwoke na ka osu gị dị ọkpara wu ndị ke nọ n'ụlọ nna because of ha ka nọ skuul ha nọ na room ha shi ebe ha na-aga skuul mgbe ha na-abịazi umere na ha weekends. Nwanne nwoke shi skuul lọta one day riekwe richa tibe isi ndị nọ nga aha sị na isi gịnị nwekwana ihe ka na-eti isi yo pepa gbapụtachasị isi gịnị ole etu dịka isi wo ihe ka isi yo ma ndị agbata obi a na-etisa onye nwa tị gị isi ka akọrọ ihe n'isi ka ọ nọ pepa gbujuru bịa ajụwa sọ gịnị ya sị isi na-agbawashi asị elekwa onye nọ n'ụlọ mpa ya anọghị ya nwunye nna ya anọghị ya ọ gịnị gbawashakwana gịnị ka iriri ya na-eti isi yo na-eti befe mara bara ga ewe ya n'ime gba ya na ntị enwe ya dara ada ya sị enwe ada ya dara enwe igbe gbara bọọlụ ya sị agbahụ bọọlụ enwekweghị ya mere ya jọs gụcha akwụkwọ na skuul lọtawa isi yo ya daa ọbara gawa nwatakịrị n'ime gawa ya na ntị ọbara na-agba ya ma n'anya ma n'anụ ndị hụrụ ya mgbe o tige ihe a ha so ọ pịara pụọ na mkpụrụ anyị ya na-achị ka ọkụ taa ka nwanne nwoke shiri nwụọ. Mmanya anụ ya gbaralụ bewe na-atụgburi n'ili mpakukwu ya wụ nna di mmanya na ọ ya nwa hwetere na ọ ya nwa mere ya jikwere di na ọ ya nwa kpọrọ foevu kpa nwa ya n'aka na ọ n'ihi ekwe ekwere lụọ di na onwekwana mgbe ọ kpara ya agwa ọjọọ tiri ruo n'oge ọnwụ ya na ele ebe ọ nọ ha nara isi nwa ya nara ya nwa ya nwoke ọ gịnị ụdịka ọnwụ ka ọwọdị ọwụtọ oshepkere ọsị ya ka mmenụ na-ebe atụgburi onwe ya na-ebe one man na village ha ọwụ onye nze ndị a na-agba eriri na ụkwụ the man a na-eji kapụta eji ọ na-aga anyhow ọ na compound ya before ọ pụta hala nwere ebe ọ na-aga ọ na-apụta on purpose that man ejike that afternoon ihe a meke ihe akwụga the man anọ ya gara bịawa n'ụlọ ha si ka ya hụ ozu nwa ahụ anya biko eji ya nwatakịrị nwanne ya nwoke ngo ohi toro dimkpa aka gị yiri mpa ya na dimkpa ike ahụ ị ga-ama na ọnwa 15 years
the man elege fee n'ishi si elikwele nwana si mee ya mbam tenwe ya till 3 days ma onye ọbụla na-ebe this man ga-emetụrụ ndị nze ibe ya ya gwa ha sịlekwa ihe mere ndị ọya nwawo dị leader ya nwawo ha onye isi ha si na ọnwụ na nwa na nwụrụ na ọnwa ọnwụ mgbawa obi na ha emeala ụdị ọnwa apige na ọnwụ ahụ ga-esi n'ime kọmpand ahụ fesara ndị ọzọ na ụdịrị ihe dị otu emebe na vileji ha mbụ na ọgụkwa na-eme na ihu ya o meghụ n'ihu nna ya ọgụkwa na-eme n'ihu ya si biko ka a ga wụọra ha mmanya ogo ya mana ihe akụga na ihe minere by that time ewere ozu nwanne nwoke mee ya mbam for 3 days ahụ akụ ekwesị onye ma na aka ya nọ n'ọnwụ this boy pụtakwute before na-awụrụ mmanya ahụ na onye ma na aka ya nọ n'ọnwụ nwa pụta biko bịa kwukwene ihe o mere na ihe nwatakịrị mere ya o jiri kapụ ya ndụ n'ike 3 days aga enweghị onye pụtara nọ ha eweta ozu nwanne nwoke dowe wụọrọ ya mmanya that na nwa ha na ya gaa n'udo na ọ bụrụ na ọ mmadụ gburu ya ọ bụrụ onye ahụ gburu ihe ọ bụrụ na ụmụ ya gafeele afọ na nwa nọ nwụọ afọ 15 dị ma na asọ nwa nọrọ afọ ole afọ 15 ọ bụrụ na nwa ya ụmụ ya gafeela afọ 15 na onwe nwa ya ma nwoke ma nwaanyị ga-agafe afọ 15 ya akwa na ọ ka na-amụ nwa onwebeghị nwa ya ruru afọ 15 na-enwe ofu mkpụrụ nwa ya ga-agafe afọ 15 ọ sị ndị nze niile ha dị 16 ha wụọrọ ya wụọ mmanya wụcha mmanya nụtara ma mee ihe ha mere mee sizi brute nwa the boy ga-elie eburu ya ga-elie ya ha agaghakwa n'ilie ga-agbakwa ịga ilie rand kwukwe ihe ha kwuru in case of mmadụ ịga n'ilie nwanne nwoke ga-eme anyhow emechana na onye ọbụla lasha nwaanyị mba nnọọ nwunye nna ya ka nwa 6 months n'aka ọ dịara about mgbe nwanne nwoke na ugbu nwụrụ ndị ọkpara ya ahụ nọ 6 months nwa ya nwoke ka ahụ eto ya tụrụ ọzọ ka ahụ eto ya tụrụ ọzọ ọ mụgidere m ụmụ nwoke 3 ọmụghụ nwaanyị ha etolitetụwala akalitele ha isi kedụ ọkpara ya ke oku n'aka mgbe nwanne nwoke nwụrụ 3 years ago ka nwa ahụ mere 15 years ya gbabiri nwa na skuul ebe ọ gara ya na ụmụ majibe na-elege bọọlụ ọ gbagakwa bọọlụ na field oso ha agbaga bọọlụ ọjọs guzoro na-elege bọọlụ agbaga daa nsọ ukwu n'ala ụmụ skuul agbakọsị nụkwa nọkwa elewe bifo ya mara o were ọnwụ taa ka eshiburu ya ga-elie ya ọ ya ka ebulatara ya bifo elie ya ndị nze ahụ by then that man ahụ injinia ihe gbasara ịwụ mmanya that man anwụọ na ka esogezi ya abịa gwa ha wụra mmanya na mberezi ya mgbe obere nwa nwụrụ years back ebe 16 years ago na ha wụrụ mmanya ebe a na ihe gbasara ọnwụ obere nwa nwụrụ na ọnwụ na nwatakịrị nwụrụ at that same age na the same family si ka agaga maa isi ya kpụrụ ndị otu ha ga na-agwaga echetegara mpa ya na nwunye nna ya sakwa hụrụ te nwunye dị eshiri nwa awụrụ ya mmanya na ihe nwa ahụ nọ nwụọ nọ 15 years na nwa ya na ugbo na ozu ya doro ga na ugbo elege a na-asị ga egwu alali egwu aka elie nọ 15 years ka ọ nọ ọ ka nwekwara ụmụnne abụọ kwụ ya n'azụ na-enwekwa ihe ọma gbasara nwunye di ya ha wụrụ mmanya na nwa ya nwụrụ na age of 15 ọ pụtakwa kwuo na o filikwa na ha na-eme na ọwụ egwuregwu na ụmụ Saudi bụ na nwa ya ejibu ha ahụ na nwa ya jikwere nwe ashima na nwa ya jikwere nwe high BP na nwa ya jikwere nwe kansa nwe leukemia na nwe ihe nwa ya na-adagafụ na ọrịa zuru nwa ya ahụ na ọwụ ya masị nwa ya ha ga aka nka ndị ahụ alawa nwaanyị mba nnọọ otu mgbe ya na-akọrọ m ihe n'ugbu ene last year September ka ke that boy nwụrụ anwụ nwa ya nwoke ke nwụrụ anwụ ka abụọ agbapụta ha gbagote ihe 15 years nwụọ ha kwa the woman ekporozie otu ka efuru ndụ ọnọdụ hụ chọrọ ọgwụ ka elie nwa ya nwoke a nwụrụ nọ ọ ka doro na kọmpandụ di ya kporo nwa ya ke ntakịrị gbalaga enwe onye ma ebe ọ gbaraga ndị obodo agbakọ asị nokwe gwa na-etunye mbịa ka mbịa enweghị onye ma ebe eturu ya ụmụnne ya so olewa ha ụmụnne etuele ya etuele elu tu ala enweghị onye ma ebe ọ nọ mpa ya so eburu na nwa ya nwoke ga-elie ya afọzi otu ka ahụ nụnụ okporo gba ọsọ ruo nga mgbe ya na-akọrọ ihe n'ugbo ene na enwebeghị onye ma ebe that woman kpọ nwa ya ka ntakịrị ahụ gbaraga nwa ya nwoke nwụrụ na Septemba ya ọchọdụhụ ka hụdụha olili nwa ya ahụ ya gbafu ndị obodo ndụ mpa ya gị na ha apụghị ozu nwa ya nwoke na kọmpanị a na nga esha mpa ya agbatana ya nụrụ nga gwa ndị obodo tụọ aka ebe a ga-eli nwa ya nwoke a ga-elie the boy na nwaanyị mba nnọọ ihe na ya na-akọrọ m ugbo ene na ke na-agbawa ya obi na-awụ mpa ya jigezi oji ejige ha nwa sikpolatara ya jere nwa ya nwoke na ya chọrọ ikwuru ya wụ nwanne ya nwoke ke last born ke diọkpara ha tụrụ and ka ahụ na ọ na-ala bekee ọnụ na Naịjirịa
na ọ chọrọ ikwuru ya after how many years ọ na-abụdabedo ịnụ from this boy ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ ọ chọghị ịma ọnọdụ ha ọ chọdịghị ọnụgidebe ya so o jiri ozi otu ojiji oji na ọ chọrọ ikwuru ya o jibedo oji ịjụsele otu ọrụ na nwanne ya nwoke ahụ na n'ala bekee na o mega ọfụma mpa ya sị na ya nụrụ na nwa ya nwoke ahụ na ọ n'ala bekee na ya ga-ala ka ikwuru ya si ya biko na ya gbaghara ya na ya elowe ekwekwala mma ya chi nwoke ahụ na-akwado ịlọta bịa lụọ nwaanyị tikwe na ụfọdụ ihe put one or two things in order ihe mpa ya kwugeziwo na nwanne nwoke ahụ gbaghara ya na okwekwala mma ya chi na ya gbaghara ya na ya elowe na is obvious na ọ naanị ya wụ nwa nwoke ya eji na kele nwaanyị n'okporo gbalaga na ya ma magwakwa survive o na ya mahụ na ọnwa ya gburu dị ọkpara ya na-agụtara ya na-aba onye lote mma ga-esi atụgide na ya mahụ na ha gbaghara n'ihi na mpa ya really fought for that woman mgbe dị ọkpara nne ya nwụrụ na nwaanyị mba na ọ ebe okwunu na nke gbawagazi ya obi na mma ya agadi nwaanyị mma ya kpora kemgbe ya na ya bi si na ya chọrọ ịlakwuru di na ka ya lakwuru nwe di na onye ọjọọ batara n'ike na ọ pụọla na mma ya na ọwa agadi oduma na ya chọrọ ịlakwuru di na nwaanyị mba nọ na aka eke na-afụ ya zim na ya kpola ahara ya chọrọ ịlakwuru he di ya kpoo nwanne mma ya ka nyere contribute to ihe ha wụ today so lekọkọ ihe nwanne ya nwaanyị kwuge ka aha achịwa si na ya adịghị surprised because enwe mgbe ha kwetara na ọ na-alụ nna ha na ọwụ ije nwantọ nwe na ọtọ sọrọ na ya na ọsọ na-akpụla ha ọsọ na-alakwuru di alakwuru ha werere ihe akpụrụ n'isi mma na ewela mma ya ewela na ihe ọbụla mma ya sọ ihe ọ chọrọ so ha grant ya wishi ya na nwamba nọ na keke fụga ya jụọ mmesi ile ihe o ji n'aka so chọrọ ịlakwuru this man na ọ wụtụkwa die na ọ die ka ọ na-emetụkwa elu mala na ọ die na ebe onye ọjọọ agbala oso ụmụ agbụrụ etile ya ụkwụ oso na ọnwụ nwa ya eriela ụmụ ya abụọ ihe mma ya kwugeziwu na ya ama kemgbe ụwa na nwata nwaanyị ji ọgwụ jide die n'ebe ụmụ agbara chụọla ya oso nọọ ya oso ala na nna di ya lụọrala na ha agbara ọmụ mbereji di alụọrala ka ya lakwuru di na ya ka ya ga lakwuru he na anụ ọjọọ aha na nga ọ n'ugbo ya nwere ike ọrịa wala ka ya lakwuru ya ọ nwụla ha na nwaanyị mba nnọọ na nwaanyị a na-ekwu destin ọ na-arịa ka ya were isi ga-agma na mgba aja ya jụọ ya sị ma after everything ihe niile nwoke mere mme na-asị na ele na ihe a ga-eme n'ebe onye Chineke lọhụrụ na Chineke ya lọgwure ne ka ya lawa n'ụlọ di na ebe ya ga-anọ ọ ga ya chọrọ ịna anwụ hai ụmụnne m ka agwụ m si ihe mmanwụ kwụ ga-ese chai nne m agbaghala ya okwu biko ọ bụrụ na ọhịa okwu gị grant her wish ọnọ grant ya wish ya biko hapụ gị na ọ wee ịhụnanya akwa ịsọ wụ wife of her husband's youth ha abụọ hụrụ nwa ya n'anya ruo mgbe ekwensu batara unu kwesịrị ịma na nwaanyị di ya lụrụ ọmụrụ di ya nwa ọ ga-asịkere ugbo ya ga-aba ihe ọbụla ya ga-eme nọrọ ga di ya chọọ ịbịa bịa mejụsawa onwe ya atọpụta ha eke abụọ enweghị ebe ọ na-agazu efe ụkwụ iji chụọ onye ihu na onye azụ ọ bụ na mmanụ nso na nwaanyị ahụ jiri ọgwụ jide di ọ dị possible because ọwụ di ya na ebikwele na years ya wee ma ihe ọ ga-eme na ihe ọ na-ga-emele nne m ya ewule ṅụ iwe ọ sị ka ya ga lewe di ya nga ọ na ugbo nwere ike ọrịawala mmụọ ya na-agwa ya na ọrịawala ndị o nwere ike ọkọnet wala truli o nwere ike mpaṅụ arịwala hapụ gị gbaghara na ya enweghị ihe karịrị mmadụ kpokọrọ chi ya lụọrọ ya otu okpo otu ka egbalaga ụgbọelu o doo ya anya mgbe kene na-erule 15 years ma high BP ma echiche ma ikpe agagharị ebe niile ọ ga-agarị ka ọ hapụ nga ọ zọrọ ya ndụ naanị ya na chi ya ga-alụ for that one hapụ ga ya ọmọda ka ọ lakwuru di ya ma ọ na ọ chọrọ ịlakwuru di ya akwụsịkwala maka ịkwụsị ya ọ ga-anọkwa n'aka ngarịawa ọkwụte ha na-eme biko n'ihi na ya na nwaanyị bụ black magic bi for years so a ga-enid thorough cleansing ụlọ ma nna gị ga-enid thorough cleansing before na akpọrọ mma unu gawa ebe ahụ mpe unu nidiri ka a saa ya ma ekpere ma gịnị were ekpere ma gịnị wụ ya n'ahụ saa ya ṅachapụta ya ruchapụta ya from bad energy o sokuru n'ime ya for years ma ụlọ ahụ ma anọ emejie ya sachapụ ya cleanse ya that house gbabata ihe before unu akpọla mma unu makwa ma unu ga-akpali unu ga-akpọla ya ewere ihe akwụrụ n'isi ewela ha ewela ọ iwe ka o were ya ghọtakwanụ na di ya ejighị anya ebe Chineke alụọrọla unu aga m asị unu niile unite gbaghara papa unu talk to your brother tell ịsọbaga na-aba wetuo ya ọ naanị ga-ekwu ihe ọ ga-anụ
wetuo ya obi mee ka ọ ghọta that na is one of those things ihe emene ka o si mee. Unu unite ya back with your father. Ọ dị very very important. Ụmụnne m, ọhịa m gwara ya galugbo na-enweghị onye ga-agwakwa nwanne nwaanyị unu gwa ya unu si ekwere na ya nwakwala nwa kwere kpega ya ebe gbọla m ihe ọbụla unu ga-agwa ya otu ọbụla ọ wụrụ ihe ọbụla ị ga-eme ya ewerekwanụ nwaanyị ka abụọ nọ galugbo nne ilega anya ị chọrọ ịba second wife ikekwe ka isi fege n'isi ọwụghị onye okwu ike agwụla ọ maghị ekwu gị hụta onwe gị na ịbanye na-abanye na ọ ga-adịrị impossible na ịbanye di ya. Aga m asị gị lerukwa anya, kpachapụ anya gị, agakwala ebe ahụ gị wuo anabata gị kekwe ka isi efegide n'isi shift were gị bata ọ wụrụzie nke a na-arịa ọṅụọ mmiri tupu iko gị so gwụrụla gị ga-agbarịwa n'ukwu ndị dibịa, gbarịwa n'ọdụ ime ọja awaje nkoro awaje ọja agaje efeji ofe mmiri agaje ya nweta oshi chi ọchị gị so megenechi ya wụfu mmiri gị si mmiri n'ugbo ọ wụfuru enwe ọ gbachaghị aka na ị ga-enyefe enweta isi nyefe dị mmiri gị si mmiri nwunye dị nwa wụfuru gị nyefe na kemgbe isi ọwụwa ọ wụrụ ka a na-arịa bifọ gị baga kpachapụ anya gị bifọ gị gaga chụwa onye na-achụga gị na-eche na o nwere ka onye ahụ chụga gị mebi o nwere otu achụga gị, kpachapụ anya gị agakwala gị baga na ihe n'ịmaghị isi ya na ọdụ ya gị banye nga agarịawa gị banye nga asọpụrụ ka isi mara na ụmụ ya wụ ụmụ gị ụmụ ya lega ịsọpụgidere mma ha asọpụgidere mma ha rubegidere mma ha isi enwere dịka humble ị ga-adị gị zụọ obi ụmụ ya ha nwa ga-ejizi aka ha gwa mma ha sọ hapụkwana mana gị ga nga ha ahụta gị asị tret mgbe niile ike ọgọrọ ike mgbara enwe mgbe ị gaghị edifit nwoke isi na ụmụ ya achị ọcha ihe gwakwara ga gworo ma ịdị ya nwe ebe iji aza agaje ọ ga back to sender na ọ na-arụ in a tremendous way. Back to sender ọ nọkwa n'akụkụ na-eche gị banye ga jiri anya ọcha ṅụ jiri obi ọcha ṅụ jiri aka ọcha ṅụ sọpụrụ ndị gakwutere ndị na-anọ bifo gị bịa ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ.